Ee, ladies and gentlemen, ị na-anya, ị ga-afụzi maka asụrụ Igbo, asụrụ Igbo. Nke a bụ ọgbanje. This is ọgbanje all the way from Ọba. Ọgbanje, ọgbanje. Amala oji na ebe a. Amaziri oji na na. Ịmana oji, biko, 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 biko. akọmitụrụ offence ya It's ebe. highly prohibited. It's highly prohibited, please. Ada ama oji na ebe a. Ihe ozi niile ama oji. Ọgbanje ndị Ọba. Ọgbanje. Ụmụ ọgbanje. Ee, biko, ndị ọgbanje, unu ga-aga register, biko nụ. Jenu register. Ọgbanje ndị Ọba nọ. Enyi unu reg number, jenu wee reg number unu, biko nụ. Narịa, narịa. Nata ehe ndị ọgbanje wee nụrụ. Yes, go and take your reg number. Wee wee. Ego ndị ọgbanje. Yes. Ọgbanje from Ọba. Ọba. Na-emenụ. Ọ bụ etu a ka akwa ọgọ si abịa mgbe ahụ. Etu a ka ọ dị. Ka o si abịa ọfala mgbe ahụ otu mmọnwụ ya. Daddy, Dịka welcome, sir. kịta ọha. Yes. Ebe elu ugwu. Ọgbanje from Ọba. Anyị ekenego ha. Ya ụmụazị gbago n'elu. Ụmụazị gbago n'elu. Ọgọdụ na-enu nụ, unu nọ n'elu na-ata akara aka unu. N'elu ka akara aka dị. Ụmụazị unu na-agbago elu, gwa m n'afọ ife a na-eme ọfụma. Gbago n'elu. Unu fụ destiny. Gbago na stage n'elu. Si n'ebe a nọga, mma akwụkwọ mmadụ ife. Nọga ebe a. Gbago n'elu. Ee, ọ bụrụ na ọgbanje na-apụ, ee, ndị ọzọ na-abata, ọ na-enye anyị introduction, na-agwa ya afọ ụnụ na ebe unu si. Biko, ọ dị highly important. This is Ọgbanje. This one lives in the river. Ọgbanje. He can rise up at any time You can disappear at and any moment. disappear.